Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Evident TV, Onyame no Gamwa Guata, Amune Becha. Bia, this guy ana akpoko for Ezioku. This guy ana akpoko for Ezioku. Oh, if it's your joke, Ara Kagu. Go for Ezioku. Ara Kagu ne Megi. Let us know. Because all this while, in a Mexican in a couple. In a Mexican in a couple, I must tell you this. I'm going to wait till I get my way. Take it for wine, no boys. Was a question on Ulo, didn't want in this way. If what time now will not bagare. Sending him a protest. Protest get in him. Okay, the Kagi for a medical. Or in Apu Zap. In Apu. I will know when they work. I'm the will be other again. We're going to back. I'm on the page you now. One I destroy go page you. That's the only thing. Unu ne share it on. Last time I for leak video. Go see the J-Pack. Get a bacha. Or you made the call. Everyone I say a concern. Ya go there go be. Katora have that. Makatora if I agree wuno. Oh ya know ye. Meru no wune better. Makatora if ya ne wuni we. Man of God is so it's not a man of God. We not a man if. When you met a man of God, listen, you could man of God, 11 man of God, you give it. Man of God, trying to give for you give them a canopy and also in the or brand nero chori, a jack, Nebeka de Mudia. Quando no go for this oak here and Maggie. Go for this oak here and Maggie. That is a problem. Enough, what goes on aqua, one and go bala. Unwala pagin e bank kita la an ebkara bo fence akita ana ronya unwala pagin e bank unwala pagin e bank kwa ma we make pa akora so akusen gwa ge se balance ya ego nkegi mana de show unwala pagin e bank mgbe disi na chi puta ba amam na iso we na ese na ige ala Chineke thank you ebuka batara nga ogbala iso we na enwa ngre na agwa ndị mmadụ na abia na ige resi ha ala maka na sisi ifusi na enyu ora si n'ụlọ ụka. Because they man onwezi na edika chameleon eka kile side gaba side ya since he chop ta ndị mmadụ excuse me since he chop ta ndị mmadụ hate na gị duto na ikwukata iji maka ego kwucho Ebuka e chop ta ndị mmadụ hate na gị ihe ọzọ imeziri wo ekwuba against Ebuka maka ịma na ala ị na-asị abịa ka iresi ya na onwe ekwere abịa nwe ekwere wetara gị ego ina jila irala akwito bile ekwe na agbo ndị mmadụ bịa ka iresi ala sị ngo akpala na inwere ala ị na-ere gịnị mezi kịta o ji wuruzie na Ebuka were ala unu nka legwegi if you don't take time if you na amara ebe o si gete ga-eme go ala ndị igwe niile nọ na village unu ma nke anyị nọ na-akọgheri nke ndị igwe ndị mba isi video ka na phone ma igwe ndị BC ji ọnụ ya wee kwu ya ka m gwakwa gị agwa ọnwụ na ịnụ nke ka ịnụ ya igwe ndị BC ka igwe niile gọchara ọfọ niile ọ gụrụ igwe ndị BC buliri go ọfọsị onye ọbụla ga-apụtawu mmadụ wụrụ nwaanyị wụrụ nwoke bịa pụtakwuo against ma o mee ndị tin mere ka Ebuka ghara ibute ihe ọma na be ha na onye a ga-eji ala zere mmiri amamịnụ mgbe o kwuru ya akwụkwa na ịnụ ya gọvanọ eziokwu a sị bịara gị vidio ka ọ ghara ihe nwewe ihe mee ga-echi ka ya na-esi ịgba ihe na-eme gị ọ ṅụrụ iyi gụọ ọfọ nke be na akụchara ọfọ ufo mmanya n'ala ka ọ dịgba ihe ọ pụtara na onye ọhụrụ ga-apụta ịbịa gbaa mgba ka disin development Ebuka na-achị wetebe ha ka ọ ghara ịbịa na onye a ga-esi ala zere mmiri ọnwụ na ịmanya wee ije na zere mmiri ka kọwara gị ihe ọkwa ọnwụ onye gbuo onwe ya ọ na-eje gọvanọ eziokwu onye gbuo onwe ya ọ na-eje ihe na-akpagharị ụmụ nwoke ibiri nwaanyị na-akpagharị n'iro ihe ka iji lose election akwụta ka isi ga-ewin election ịkpọpụta ụmụaka na be ha ego ha pịa wọta go ha pịa wọta si abịa mee protest maka ma na ọ gị eme ya ihe ahụ ihe ire njiri I know na ọgụ are njiri ya I know mana ihere ga-eme gị ife ya gị na tụ ebe taikon na Ebuka unu na-emere ihe asef Ebuka apụrụ na-emere nwoke mmadụ ọfụdụ ụzọ wee fonu ụrụ dị ka ọchịcha n'ebe ọ nọ ọ bụkwa na unu na-emezi ihe unu na-eme nnọọ ka enotisi unu ihe peji unu anwụọ na gị na J-Pack ihe unu na-emezi unu na-ebikasịzi aka so ga nọruo ala Ebuka unu na-emere asef amadị na unu na-emezi
ịpụta na-eme ka ịma ma ga-akpọ ụnụ ka ịma ma ga-akpọ gị na jepas ụnụ ngwa bịa ka onwe onye ma ụnụ so zuru njebe eri na-ekwu mmehie eriri na njebe ụbọchị nta a ga-achụkwa na Owere nchi ife nna achọ ịgwa gị bụ wepụ aka ebe anyị na-etinye aka ka ị ghara iji aka gị wee kutere onwe gị okwu bikos echete gị echete ejikwara aka gị tinye onwe gị na problem o jekwe nwe onwe gị na chen ka m na-agwa gị jekwe nwe onwe gị na chen ịnọkete nnọọ ọ dị ka ya gbawu Chineke mgba ebe a chọrọ ịrụ obi Chineke ebe a gara na-azụ ọtụtụ ndị mmadụ ka gụọ akwụkwọ ọba isi chọrọ ịbịa gba mgba jee jụkwa ihe mere na Nebukadneza ekwere ka o mee gị ya sọsọ ka m chọrọ ịgwa gị n'ụbọchị nke tata a ka nwanne ụlọ Ebudo TV onye amịnụ ga nwa agụ ata ọ bụ na ebecha nwoke emesịa